Amalaeze onye ka Chukwu nyanwa bụ ife ndị azụbụlụ niile. Ozikwa nwe ife kudu na azụbụlụ bụ ife ndị azụbụlụ niile. Amalaeze dali ego ye. Fugokwe ebe ọ na-eleghị ye. Ozikwa Julius Berger na-ekwusigo ife ndị azụbụlụ niile. Azụbụlụ obodo onye na-akpọ m fụgba jejo ọkụ na Abuja udogwu n'ịgbasiri ike anya ndị azụbụlụ jefu ụzọ n'ịgba Chike Obi Ekene ike na Abuja ọ bụrụ ile ya nwa bụ akụ otu egwu nke ndị azụbụlụ otelile ụdịrọla nke ndị azụbụlụ azịkwa ofu nwatidele nke ndị azụbụlụ Chike Obi Ekene Amalaeze onye ka Chukwu gị nwa abụghị ife ndị azụbụlụ niile. Azịkwa ofu onye na-eri ego n'ụwa ọ na-amụ amụ ọgaranya na-ekwu okwu ihe na-azụ okwu ego n'azụbụlụ asị ka gbala agbala Amalaeze asị bụ ihe ma ka mụrụ n'isi ife n'azụbụlụ ọgaranya Amalaeze ọbịa yiri m Amalaeze bịa yiri m ofu onye anyị na-eli ego ifuru ọgaranya na-eli ego elu ifuge babala nze na-eli ego ifuru kodogwu si eli ego elu nwefe kudu na-eme ọfụma eyi ọtọlide nwazigo ya na-akpọ Gbalanze n'azụbụlụ ọrụ ya bụ High Chief Kenneth Fekudo OFR Amalaeze onye ka Chukwu anya ndị azụbụlụ jefu ụzọ bụ na Chike Obi na-akpọghere yanwa bụ CEO Diamond Limited nnekwu nwa chizitere na azụbụlụ ka ọ kụnye azụbụlụ n'ọkụ welisa wee nye ya ego yi ego gbara ofekegharị wee Gbalanze bụ ike mmadụ iri o ji agbasị ka gbara agbalụ Amalaeze asị bụ ihe ma ka mụrụ n'isi ijedugo n'azụbụlụ na ka ịgbazụ kiri Gbalanze na-eme na peva n'azụbụlụ o jikọrọ diamond na mekene Gbalanze iro niile dị n'azụbụlụ Amalaeze n'otego banja kolikoli o wetara ya bụ ilo wee jee kwụsịgo okirikiri ọsịkwa ya ka eji akpọ ya Julius Berger ndị kwụsịgo ọkwa ịnọlịa odogwu bụrụ oge anyị na-emụcha acha igwe mekeji akpọ odogwu Amalaeze onye ka Chukwu mere ebe ihe karịsịrị ịnụrụ na Gbalanze lụrụ nnekwu afịa n'azụbụlụ tụgharịa Eziọra vileji ọdịze ka obodo oyibo azịkwa ifeanyi lọra niile ka ofu onye jebulu mmebe Amalaeze onye ka Chukwu nyanwa bụ ife ndị azụbụlụ niile. O ji solar street light jee azụbụlụ kirikiri ịgba n'azụbụlụ n'abalị ọ dịka ebibie ọrị ya ka igwe na-achị azụbụlụ ji wee na-esi ibe na-eme anya wee si na ya echi ya echichi ife ndị azụbụlụ niile. Furuge Gbalanze na-eme mpọwamenti n'azụbụlụ osi a na-eme ife ka udude ọ na-adịkwa egwu shọtụlụ bọọsụ 50 keke na pepe 50 moto dị
ndị ọzọ ṅụdụ redi ka agbala nze na-ebunye ojigbote mọgọnọzubulu nọ na Tiko Obi nakwa eche prọfesọ ụmụ ọzọ ọbụlụ ka agbala nze na-emelụ ndị Ebonyi steeti niile ndị bi n'ọzọ ụbụlụ ncha na-erite elele nne mpọwamenti ya ka Ebonyi steeti niile ji wee tinye aka wee chie ya echichi echiri ife n'iza ife ndị ọzọ bụla karịa egwu ịmana ọgaranya na-elie gị eyi ọgaranya na-elie gị eyi amala zo ihe ka Chukwu nye nwakpu ife ndị ọzọ bụla niile ozikwa nwe ife kudu na ọzọ bụla ife ndị ọzọ bụla niile agbala eze na-elie gị eyi fugokwe ebe ọ na-ele gị ihe ozikwa Julius Berger jekwusigo ife bịa gọọmenti ụnọ obodo niile yi iduzie na babalansi kiri obodo oyibo n'anya ịmalụ ka o si ego ụgbọ ahedi ka ọ na-ego babalansi enyesi ya ndị ọzọ abịa ya bazie nwoke nwere sụwa gị nwoke maka esi eri ego ndị ọzọ na-enye naira abalansi a na-atụ dọla ọ na-atụghị dọla ọdọgwa na-enwe ụdị enwe na asọmụsọ karịsị ya okponye si ya gị dọla bụrụ bọndụ naira wee lacha ya ọnụ akụwatu egwu n'ọzọ obole kirisi ebe ọ na-eli ego obiamụla oge eli ego na-enweta ọzọ onye ka Chukwu bụ ife ndị azụ bụrụ niile njelu ebe agbala nze ma mụ kenelu ọliye ọdịbeze nwanyị na Tiko Obi na kpọghị n'egwu lọlọ misi Chioma Emmanuela na-ekene m Emmanuel Ifekudu ugogbo azụ ụbọlọ niile ugogbo dị ya wajuga na nwaleze ọmalịcha dị na-emefụma nwunye ife ndị azụ ụbọlọ niile ikpomekene ụmụaka ịnafọbụ ndị agọziri agọzi nsika kene ndị oyi gị ịmalụ na ọchị ya eji maka na agbala nze bụ enyi ọra n'obodogwu nọ n'ime ihe mmadụ agụta ya ọnụ ndị ọ na-enyela aka mmadụ agụta ya ọnụ ndị ọ na-akwụ ya n'ọkụ mmadụ agụta ya ọnụ ndị ọ na-enye kọntaktị mmadụ agụta ya ọnụ ndị ọ na-asụrụ ụzọ na Abuja mmadụ agụta ya ọnụ amalanzi onye ka Chukwu ife ndị azụ bụlụ niile amalanzi onye ka Chukwu nyanwa bụ ife ndị azụ bụlụ niile ozikwa nwe Ifekudu na zụbụrụ ife ndị azụ bụlụ niile agbalanzi edeli ego ya fugokwe ebe ọ na-ele gị ya ozikwa Julius Berger jekwusigo ife bịa onye Smart Mix.